ụmụ Igbo onye mụ na ya na-aba bụ the founder of Igbo Youth Movement. O nwere ife ọ chọrọ ịgwa ụmụ Igbo gbasara case Chisom and the Honorable Chinedu Oga. So ịma ha agago Ebonyi State gbasara this case. So I trying from him ka anyị mara onere cases wee nọrọ for now. Igbo bụ Igbo ekene m unu. IYM Onurube nwanne agba n'ọsọ. Igbo Youth Movement all over the world. Ọmụawụ the leader and the founder. Ezigbo afa m wụ Ifeanyi Chukwuma Ozobi, mana ihe eji mara m online bụ Justice Ozobi. Ọ ihe eji mara both my handle online. So ụmụ Igbo, anyị bụ ndị otu IYM Igbo Youth Movement gara na nke Chisom achọ. Anyị gara na the community ịga mee nchọpụta ime investigation maka na anyị ada nọ na hearsay, anyị ada nọ na asịrị anyị ji aka anyị sị ka anyị ga mata ihe na-ese ma mara ka anyị ga-esi wee kwọ nyawa bụ onye ukwu wara dịka ndị Igbo si ekwu okwu. Ndị Igbo so Onurube nwanne agba n'ọsọ. Anyị wee sị that na ihe gbasara Chisom achọ emetụtara anyị n'obi too much, na ndị Ebonyi steeti enye karịa report concerning Chisom achọ ya na ihe gbasara ya na Edu Oga. Anyị wee sị ka anyị je mara ihe na-ese. First of all, before anyị agaba Ebonyi steeti na Ikwo, abịa na Ikwo obodo anyị ga Etem village. So before anyị agaba, anyị buru ụzọ contact the general king because we discovered na enwere general king. Then wekwezie the king of the community bụ Chisom achọ. But we first of all contacted the king, the general king of that community, bụ ya na anyị na-abịa, which anyị nyere almost 2 weeks information, and we try to reach him as time goes on to make sure na anyị na in close contact before I agaba nyanwa bụ Ikwo. But it was unfortunate before I agaba, the day before I was going there, I gwakwara igwe si na anyị na-abịa ọsị anyị bịaba. Then I gathered my people, we went there. Ka anyị lụrụ mụ na ndị coordinators ibe m, I run a compound igwe. Ọ bụ na igwe anọrọ, and I was like, na-eche m na anyị gwara igwe na anyị na-abịa, ịghọta the thing. So anyị kpọzi igwe na phone, gwa ya na anyị nọkwa na compound ya na Ikwo. Igwe si ya nwere an emergency ozugbo. In short, na ya gaba na nke governor. So I said no problem. So what next? Now you see all the way from far place where bia. Mo personally si Anambra State. Other of my coordinator for this Enugu, for this Abia, for this Imo. Very very far places where bia Njema. Nsi agini kichoka ime. Or say near the day by any appointment next time. I say mba. Na yesu go na haro. This is our youth. Non the youth biara nyawa bi. Even in the Ebonyi State so kwani where bia. You have to give the youth audience. Non dey na chibia. Or say anya when we gini ka eme kwani. I say na anya maro. You got to go. I am maro. I mara ki gesu emi okara mas igwe. Egwa anyị. Ọkọtụ phone. Anyị kpọghachi ya azụ pick wo mecho kpọghachi anyị azụ. Wee gwa anyị na ihe dị dị bụ anyị jebebe Chisom because anyị gwa gị ole dị si na anyị bịacha na nke gị anyị ga-ejebe Chisom fa. Ije confirm ihe na-eme. Igwe si na ya na-enye anyị go ahead order anyị jebebe Chisom ga mee investigation anyị. So we took permission from the king before anyị aba ime the village. Mana we find out that na enwere igwe be Chisom fa maka na ha enwego autonomous. Therefore, because of na ha enwego autonomous, I see ka anyị ga burugodo ụzọ fu nyanwa bụ igwe be Chisom fa before I carry on with our investigation. And I called the Igbo, where what the general Igbo was here, and you were right, take up Igbo be Chisom fa in particular. Or some because Igbo be Chisom fa so you were the government house. Yeah, and about to go ever no chebe ya to kita. No need of anyone egaba. And you called the youth leader no we people's call. The youth leader of the community be Chisom fa. And all their way that we are coming. All of them we are away. So Nyana they have way because I would like to say everything the way it is. Chinedu Oga. Because we didn't inform him personally, right? So I am very informed. That was big because he is for investigation. And Chinedu Oga only one issue with Chisom. And whatever you go try and much, carry necessary investigation there. Now, come on, open he need to carry general investigation. When my big yes. Therefore, I know what Chinedu Oga na Nadia. But after the thing no be Moses called the Barina in the way over there, I was okay. Bob knows go now already. That now I get a Japanese investigation. About the two kings, I want Nabia, which the community youth leader, I want Nabia, Admiral Variable. I get Zaka and Japan and Chinedu Oga because now I don't like first will bring the general king. One of the sons never was he had in the name over there. Saying no when even Nandi went to go. Yes, I will say it on air that Nandi Gofa not to demand.
therefore I say no do now. Can you carry investigation after the way guy go ahead or I carry investigation? So we have to start our investigation following the thing we go like we go assurance why na Chinedu Organ in town because of the celebration of Christmas and on holiday. Na Chinedu Organ himself not in town. And say na Chinedu Organ in town, no problem. We also visit his home. Happy na kanya biara bia me unnecessary something na be fa na Chinedu Organ ga fukwazin dai nwa no wan ibo. Aja belog, anya bela na mmadu inwe issue. Ihe mmadụ bụ kudochia na ala Igbo. Oye, anyị do be interested in ya. No matter onye so gị bụ ihe anyị chọrọ kudochia na ala Igbo. So ụmụnne m anyị wee jebezie na nyanwa bụ obodo Chisom. Moto bụ anyị wee gaba. I know the place. We found out that na Chinedu Organ no we no in town because now ka anyị gbafeta ndị mmadụ gwara anyị sị na ebe a compound Chinedu Organ. Anyị agba break tis na be Chinedu Organ. So when we are going there, when somebody have to see from gate after the person for I can anya ofuma, can anya see from of 9 aga. And you can tell the person, what's an IBB for Chinedu Organ? How are we going about it? So sorry, okay, so but it was unfortunate. I just a quack on a gate man put an chan, who are better than chan, meche gate. We have to knock on that gate again. I'm not here with the problem. The gate man come out and say, no, be a warrior, you need to refine. I was in my bunda before I tried to plan on which you get for. That means no man on now. I want to get information on Igbo youth movement in my town. For the statement of that. Okay, yes. No idea I want to. Yes. So, but whether anyone man or not, they would have given us audience at least. And it's okay, no problem, no issues. And you bunye moto, Babazi made the village. Kai weekend, EJUSM, Wasara Chisom, I married families. But my brother, it was unfortunate. Makana kai nunu be Chisom Ogafa, be Chisomu Achop himself. Even close door neighbor, neighbor Chisom, neighbors. On one hand, Chisom. It was very, very unfortunate. Even we try every possible. I but anafia. Now Juma and the mother. Because now I chop the boy MLRS. No more I had before. Now I chop be my BNS. Now I check that information. I'm a BNS. And one on at the village. You go item can not buffer. And one on at the village put any more Chisom. Do you know that now you got one boy well Tolanyaka. See I got question on you man. I never. Yeah, I'm not told John. I wake up. We know the place. I know the place. What Ndaiwo, what had MI Jubia? But was here had that now? Now I told him my head. Even in the Daju, I said, I'm cool and nice sonanya. I said, no better some be actually. I said, I'm cool and nice sonanya. When I have my welcome, I said, welcome. Before the women gathered, in the wine or dear, we gather plus those boys I forever. I will gather. I will. What was it? How John? Or one and you had ever bet you some. First, I never bet you some. I cannot go in ever about matana home here. I saw about matana home. Even the matana why never a bed boy. On under madama's ever matana home never be. As not Chisom Bozo, Manupia Kobi. That's how I paid to Hanyana. Today said that now the coordinator of Ebonyi State, the movement of IYM, coordinator of Ubeziriwe, the same coordinator now persuade all this why now I be Ebonyi State for investigation. Ubeziriwe, senior Amaro, no, can never has him. I was also you people do brave enough. Igwan never no. Neji or na numero 2. They call a kuyaneme. So I saw how John Hannah hide from even Camela. I told every video tefa. Yes. So but we insist now about how John Kaimala because I had your check on state. We started our journey about 7 o'clock AM no total. Now located the village around 4 o'clock in Kabal. I know that we cannot come this place in vain. All through that, and people have also fine and good. Mana, unu you already what to say. So it happens that after kind of investigation, Baba how John, oh, guys, we through Bezoku. However, call line, hear the idea about that now. Now, I'm aware about of Chisom. Mana haga or senior brother Chisom na phone. Based on no that the idea and capo and a phone. So I told one of my coordinators, who Anambra State coordinators, yeah, I'm gonna pick the number, call the senior brother of Chisom. Kaimara, whereabouts of that boy? I on a phone, we and I and everything. He is your bruise of why Yama Hoya Buchisum. One is on the quiver. Umibo. The thing na video I have the evidences. Or why a phone call? Yama Hoya Buchisum. Maniachi Guanyabu that na Chisom 1 year manaketa Yama Hosonob. Ona goes through the statement. I said, what are you saying? Are you the direct word of this boy or not? Or say I'm direct word, Manayama Hosonob.
na Chisom agwara ya weje mebe Edu Oga criticism online. For that reason ya amaghị onye ọ bụ ebe ọ na-agwa ha onye nwa ọ bụ na ọgwa anya nwa na Chinedu Oga bụ bozie even nke ọbara anyị na o mere ya na empowerment na ya so na one of the beneficiaries of empowerment o mere. The empowerment a na-agwakwa gị bicycle na machine ekere na village. Yes, onye the empowerment ọ na-asị na ya so na beneficiary of it, and na ya ji nọmba Chinedu Oga na o kwesịrị ibu ụzọ bịa gwa anya nwa. Are you getting my point? No, kwesịrị ibu ụzọ bịa gwa anya before o criticize Chinedu Oga na internet. I will say okay na ya nọ na ihe ikwu. Then I were nọmba ya mbụrụ senior brother ka anyị na-agwa isi ka anyị were nọmba gị so that anyị were nọmba gị anyị na-aga na-akpa ka anyị magoduru well part of that boy. Ọsọ anyị na anyị were nọmba a wee pụọ na anyị kpọọ ya na ya agaghị epik kọl ọzọ a na-enwere ntị mgbasa Chisom ya gwa anyị anyị sị ọka nwanne gị nwuzie na ọmata ihe ọsọ ya bụ ka nwanne gị mere. Are you getting my point? Ihe ọ bụla ọsọ ya bụrụ asị asọ na-egbughị mmadụ at least kwuo ebe nwanne gị nọ ka anyị mara ihe na-ese. Ọsọ ya bụrụ onye a chọrọ Chinedu Oga okwu bụrụ Chinedu Oga chọrọ ya okwu ihe anyị bịara fọ ndozi ọlịa. Gwa anyị were about that boy eji na prison ọ nọ na cell ọ nọ kwindo unu egbughị egbu gwa na anyị ọ sị ya enweghị nye ọda tinye ga-agwa anyị karịkwa nke ya kwu ọkọtọ fon Igbo bụ Igbo anyị nwa wee natabazie on our way coming back we off the camera because na ifukwa ndị mmadụ na-atụ kamera anyị ụjọ. I bido investigation mebezie massive investigation ndị mmadụ ekwere ekwu okwu but one little boy later told us something. The little boy anyị gosighị ihu ya for security purpose maka anyị chọpụtara na that village na-atụ the man egwu. The whole village na-atụ the man egwu. Yes, look at what happened to that lawyer now according to the information I wetara. And because na onye gwara anyị na-enwe lawyer akpọchiri mamkpa onye ha and ma the person gwara anyị that na-enwere lawyer nọ na the village kwuritere so why egeji ekpuru the boy kpochie akpurukwa lawyer kpochie even abroad of the lawyer so many people under detention according to the information I wetara the village. My brother, the whole village na to Chinedu Oga egwu. That's just the thing. Because na ebe mmadụ nwere ike ibu close door mmadụ na ebe onye o nwere ike isi sosi anyị na-asị ya bụ gosi anyị just roll anyị aka be this boy na-akpọ Chisom o nwere emewulie even moto anyị park n'ihu be the man ọsọ anyị ka anyị burugodu moto pụọ n'ihu bie ka ha pesa na bie ka anyị park moto ga bịa. That statement alone behavior reverse my memory nwee sị mba na obodo adịrọ safe because if they can be afraid of one man to talk, which means that now even court chọgodi investigation and one lawyer gap ugbo work ebe because according to the information I gather ikwu okwu too much will be kidnapped. Onwere onye chọrọ iji si ewere zere mgbọ so gwana ka isu eje n'ikwu one small boy ikwu chọrọ. Yeah, that small boy behave kọrọ everything gwa anyị that na onye ọbụla kwuru okwu na village a the person will go down either na kidnap gị either na egburu gị because mmekwu eko so egwa anyị maka investigation ka je either na kidnap gị either na egburu gị or either na police akpụrụ gị. And the case of Chisom abụrụ example because that now na mmadụ criticize gị no matter ihe ọsọ ya bụrụ mana enwe one thing na-ekwu na this case ihe na-ekwu bụ ọ bụrụ that ihe Chisom na-ekwu the wrong or na ihe ọ na-ekwu abụrụ eziokwu ihe a bụ Chinedu Oga si from the same village the same community unu nwere igwe nwa ụmụnna nwe ihe niile ndị Igbo ajụọ m unu na anyị Igbo anyị ọkwa anyị na-ebu ụzọ edozi okwu n'ama tupu anyị pụba ilo ọ ka anyị si eme ya na Igbo. Ọ bụ na ihe Chisom na-ekwu n'eziokwu the wrong all ihe ha ga-eme bụ akpọpụta Chisom bụ obere nwa even I heard that the boy bụ an orphan onwelo nne yes onye ya na Bobby wu the grandmother and the grandmother anụ na-emere attack o kwesịrị ekwesị the grandmother emere the grandmother attack. The little boy wee voice mazi out wee kata obi do so brave if voice out ya na-eme community and orphan when as ọ bụ na that orphan bụ Chisom achọ nwere ajị ihe o mere eziokwu obodo chọpụta na o mere ajị ihe megide Chinedu Oga bụ onye obodo niile na kwanyere ugwu. Chisom Oga Chinedu Oga wu an elderly person ka ọ ya mụ this little boy a na-ekwu okwu ya ọ ga-akpọpụta nwunye n'obodo apịa anyị ụtarị na ọkesa eme ihe ọrịa ụmụnna tirite is a little boy bụrụkwa ha ọfa sef nwụpụrụ n'okwu ụmụnna ka ha do the case of that small boy ọ bụ na ọ dị wrong mana iji gosi gị that na there is fire on the mountain. That's the reason why anyị nwa bụsi Igbo YouTube were ekwu okwu si kpọpụtara ya anyị weda ọ nwụrụ anwụ ọ dị ndụ maka na ọ bụ na ha ga-emewe ihe ahụ na the community o show that ihe the boy na-ekwu the right. Yes, ọ bụ na the community achọrọ ikwu okwu ya today say that na ndị Igbo ha na-agbakwu m ọsọ o gosi that na ha enweghị mmadụ o gosi ihe the boy na-ekwu the right therefore si kpọpụtara ya anyị onye a ka anyị nwa bụ Igbo YouTube wee tinye aka na ya. So mana ebe okwu jedebe dịka isi ju na mbụ
maka ịjụ na m sị m ka ebe okwu jedebe, right? Yes. Ebe okwu jedebe na bụ na anyị na-achọ ịma ka anyị ga-esi reach out to Akụ Zion, maka na anyị nọ na Akụ Zion already. Ịma na Akụ Zion bụ onye Ebonyi steeti. Anyị nọ na ka ihe bidotere that na Akụ Zion till on na nyawa bụ okwu. I so much respect Akụ Zion, yes, because I've known him very, very well as somebody now defended the poor, right? So when somebody like Akụ Zion till aka na nyawa bụ Igbo youth pipe go low. Anyị marụgoro ebe Akụ jedebe. Ọ na-abụrụ sịkwa na okwu akarịbago Akụ, anyị nụ nwa ya tinye ahụ na ya. Mana whether okwu akarịla Akụ Zion or not, anyị nwa bụ Igbo youth adịghị involve na adịghị involve. Maka na ihe metụtara ofu onye metụtara anyị niile. And ihe anyị nọ bụ anyị bụ the voice of the voiceless. Anyị si emegidezine ndị Igbo, onye ọbụla bụ onye Igbo n'ala Igbo a si emegidezine, maka na ya agaghị hapụ be nna anyị gbaga ebe ọzọ. Therefore anyị nwa bụ the youth chọrọ ịma ebe Akụ Zion jedebe. Yes, if possible, anyị ga-eje visit the boy na the detention, maka we had an information on Enugu. And last week, jere court. Enugu prison. Yes, Enugu prison. Now last week, jere court. So, and now Akụ Zion provide the lawyer naga the whole thing. So, but I'm trying to reach out to Akụ Zion, which I have reached out to him already. Okwukwe mumpa na munwa na nyanwa and the lawyer gaba. Obu na ikpachazie mme brief room Igbo. Ihe anyị kpatara and ebe okwu no. Maka na anyị nwa bụ Igbo youth, we are fully ready for it. All that no ya ga-eji weje Ebonyi State. We will storm Ebonyi State in thousands. So onye abebe okwu nogodo for now. Ndewo. Ikwugo everything on osi wee dị. Ka anyị na-ewezi anya mara ihe ga-apụta m. And I believe that at end Chisom ga-apụta, everything ga-do settled. I believe that. Thank you. Thank you very much.